Ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo. Nkwụ ọma nọ, anyị apụtakwa n'ụla taa. Asị m ka chi tata bụ nkwụ pụtara anyị ndụ, pụtara anyị udo, pụtara anyị ọganihu. Kpọpụ ihe ga-ele anyị ma wepụta nke anyị ga-ele. Anyị si onye chụọ anyị ya daa, onye gwọọrọ anyị ọgwụ ya saa n'ọnụ, ọ sacha ya nwụọ. Ọ bịara egbu anyị gbuo onwe ya. Anyị si ewebelu ugobelu ma nke si bi ebekwa na nkụkwa ya. Anyị si ka anyị ga-ejere obodo n'ala obodo, si na anyị ya dị ka echi maka na echi adịghị agwụ agwụ, si na anyị azụ ka afịa mana ya ana ka afịa, si na ụgbọ anyị ji wepụta ata bụ nkwọ malụ mma mana nke anyị eji wee nata ya aka ya mma, si na onye fụ anyị rụta nwa ya nwụrụ anwụ, anyị si ọzọ nwụkwa. Ọ ife anyị kwuru and ọ ya dị ka anyị si kwuo ya. Tata bụ nkwọ, dị na Eke, dị na Orie, dị n'Afọ, dị n'Afịa na nọ n'ụbọchị na-anọ ise. Aka m bụkwa onye nke gị, Nwaada Agbarọma Ụzọ Mmiri. Abụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa, na-agba afa miri emi, na-alụkwa ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịnachite azụ n'ọdịnala Igbo. Maka na ndị na-amarọ ka a ga-esi wee bido, ka a ga-esi wee chọba ụzọ ha banyere ihe dị na ọdịnala Igbo karịrị akarị. Ọrụ anyị bụ inyere nwoke aka, nyere nwaanyị aka, maka ndị chọrọ enyemaka anyị. Ya gazie. Isiokwu nji maka ya wee bịa tata bụ nkwọ bụ ka anyị metụgodo aka n'ihe gbasara alụsị. Gịnị bụ alụsị? Alụsị bụ mmụọ mụ na gị na-abụọ na-amaghọ ka o si wee bịa into existence. Ọ mmụọ na-echekwa obodo. Obodo niile nwere alụsị. O nwere obodo na-enwere alụsị. Mmiri bụkwa alụsị. Ama m na ọtụtụ ndị mmadụ amarụ na mmiri bụ arụsị. Ọtụtụ mmiri bụ arụsị. Imirikiti imi na mmiri ụfọdụ ifuru bụ nnekwu arụsị ka ọ bụ. Mana enwere ike ọ bụrụ mmiri ya bụ ihe dị n'obodo gị, ebe a na-agọ ya ga-adị na mba ọzọ. Onye ka eji wee sị na nkụ dị na mba na-eyi elu mba nni. Ebe ụmụ akwụkwọ ndị ụka ọbịa kwuru sị, mana ịjụọ m ebe ọ nọ wee kwuo ya, echetazi m, mana o kwuru sị na Chineke nna nyere obodo niile dị iche iche mmụọ na-echekwaba ha. Na mbọsị ikpeazụ, mbọsị anyị ekpe ikpe, na mmụọ dị n'obodo dị iche iche bụ ihe ya ekpe onye ọbụla si n'obodo anwa ikpe. Wee na-ekwu okwu gịnị? A na-ekwu okwu arụsị. Arụsị, ọrụ arụsị bụ gịnị? Ọ na-stand on the path of justice. Ọnya bụ gịnị? Arụsị. Mkpọbiri ya bụ arụsị, mana ịkpọpụta ya akpọpụta bụ gịnị? Arụpụsị. Ama m na ọtụtụ n'ime anyị amarọ nke a. Ịbịa ịfụ na arụlala dị karịa n'ala Igbo. O nwere ọtụtụ obodo dị iche iche n'ala Igbo a. Arụsị ha nwere n'afọ bidu nwaanyị nọ na di na-agba n'ezi. Ọtụtụ arụsị ha nwere n'afọ bidu mmadụ idina nwunye mmadụ, ma mmadụ ịnapụ mmadụ ihe ya n'ike. Ihe arụsị na-emebu gịnị? Stand for the poor, fight for the poor. Ndị na-enwere onye ga-ekwuru ha ma ndị ga-anụrụ ha ọgụ. Ọnya bụ gịnị? Ọrụ alụsị. Mana ndị ụka ọbịa bịalụ wee weta ọtụtụ mpụ na aghụghọ n'ala Igbo, wee kụzielu ndị be anyị alụlụ ana dị iche iche, wee kụzielu ndị be anyị nwoke ịlalụ otu nwoke ibia, kụzielu ndị be anyị nwaanyị idina nwaanyị ibia, kụzielu ndị be anyị ite afọ ime, kụzielu ndị be anyị imegbu mmadụ, nakwazi ihe ọzọ dị iche iche, ịnapụ mmadụ ihe ya n'ike, nakwazi ihe ọzọ dị iche iche ha kụziri indirectly. Our people started living those lives and started wanting by all means ime gịnị? Ime abolish our deities. Wee sị, ọ na-abụ ejiri ihe wee gwuo ụlọ daba, ọ hapụ ihe ji wee gwuo ya.
ọnọdụ abafa ncha niile eme gịnị na-anagbuo m. Ọ na-abụ mmadụ dị ndụ ọ na-aga mana anya ya na shadow ya esoro ịfụrụ na onye ahụ nwụrụ anwụ. Ọ ka ndị Igbo bido mebisibe ife dị n'ala Igbo, mebisibe arụsị dị iche iche dị n'ala Igbo. Ka gịnị mee ka mpụ na aghụghọ ji wee bịa a na-alụ alụlụ a na wee buzielu omenala ndị Igbo. Alụlụ ana dị iche iche wee buzie gịnị omenala ndị Igbo, ihe ji wee mara ndị Igbo. Mana ekene dịrị okike, dịrị nne ana, dịrị ndị anyanwụ na agbara, dịrịkwa ndị mbụ na ndị egede. N'ọdịnala Igbo na-anaghachite azụ n'ike n'ike. Arụsị ndị Igbo na-anaghachite azụ n'ike n'ike. Ndị gbakwuru arụsị wee kwụọ arụsị mba, wee kwụọ mmụọ mba, ha na mmụọ a na-eri na-anwụ, mmụọ a na-akwụdoro ha, ndị nọ n'ụlọ ụka a na-apịawa ha azụ. Udo dịkwara unu. O wee bụrụ ya bụ na o nwere ihe ndị mmadụ na-ekwu gbasara arụsị dị n'ala Igbo. Ụfọdụ si na arụsị dị njọ, ụfọdụ si na nsogbu ha na-agabiga bụ arụsị, agakata n'iru agaba azụ bụ arụsị, ọnwụ ike bụ arụsị, nwaanyị nọ na be di ọmụrụ nwa bụ arụsị. O nwere ike ọ bụla eziokwu, mana juke n'onwe gị mmụọ dị ụta osi ụta etriti unu bifo. Juke n'onwe gị what happened. Ọgbụgba ndụ nna nna gị ha nwere mgbuti mmụọ dị ụta, ndị kịta ka na-ekipụ ya. Ka ọ na ịmara na mgbe ndị nna nna gị ha dị ndụ na ọ na-abụ a na-aga ọfa na-asị chekwaba m, chekwaba ụmụ m, chekwaba ụmụ m. Ịmarọ iwe si na ijebego ụka wee chịrị ọkụ mmụọ nsọ wee bata n'obi gị ịchị ọkụ mmụọ nsọ. Iwe na-ere no all manner of fire against a deity that have been protecting you, that have been fighting for you both knowingly and unknowingly. Onye isi ụkọchukwu unu ewesị gị na ọnya na-ebute ọnwụ ike nọ nke anọ. Ijugo onwe gị mmụọ dị ụta ọ na-emebu unu ihe dị ụta na mbụ. Ijugo onwe gị what happened. Emeghị ihe ana na-asọ nsọ, emechugo dị mmụọ, akpasugo mmụọ iwe. Gị nwa bụ mmadụ na-ewe iwe ọfọlụ mmụọ. Gị nwa bụ mmadụ na-enwere right na-ama nke nwu mmadụ ma ọ ịkwụsị nwu mmadụ from ịga n'iru. O nwee ife mmadụ ya eme gị welu onye ahụ iwe si never again. Ọfọzi arụsị ma na just omegharị arụ aghada una akọchie ya ọnụ. I'm not trying to dispute the fact na ọtụtụ arụsị ada akpa ike, mana ọ bụ na arụsị dị be nna gị ma ọ na mmụọ eji wee gwube ngwurube nna gị na-enye nsogbu, gbaanụ mbọ ịfụ na onye na-emele ya bụ ezigbo mmadụ. Maka na ka si ekwu na mbụ, onye na-enye mmụọ ihe ka mmụọ na-azụ oku. Otu ịnọkịta ya bata na my chambers wee sị ndị m na ha so ha mebelu gị nke a mebelu gị nke ọzọ, ha meelu gị ya maka na ị nara enyefe ife. Ọmụnwa na-enyefa, ọmụnwa na-enyefe ka fa na-azụ oku. Ọmụnwa ga-akpọ ha gwa ha ihe m chọrọ eme ya. Onye na-efe mmụọ bụ onye mmụọ na-anụ ihe ọ na-ekwu. And na mmụọ na-akpọ mmadụ oku, mmadụ a na-akpọ mmụọ oku. Ọ bụ na mmụọ kpụọ gị oku, ịza mmụọ ahụ. O nwere steji ọ ya elu, ọ bụrụ mmụọ ahụ ga na-aza gị oku maka gịnị? Mmụọ ahụ ga na-ejelu gị ozu, ọ ga na-apụ apụ na-alụrụ gị ọrụ. Ọ bụrụ na mpụta, enwere lot of dibia n'ala Igbo. Ụfọdụ ji mmụọ ha na ha nọ alụlụ ana, ụfọdụ ji nke ha eme gị na-azọ ndụ. Na ụfọdụ ji nke ha alụlụ ana does not mean na mmụọ ọdịnala dị n'ala Igbo ji alụlụ ana. Maka gịnị? Na onye na-enye ha ihe ka ha na-anụrụ okwu. So we should be more concerned about we humans and not the deities. Ọ bụ na nsị mmụọ m na ya nọ
na mmegburu gị nwa agbọghọbịa na-amabe nwoke jee gbatuoro m ukwu osisi a ma ọ jee meelu m ihe a, ọ ya eme ya. Consign ya bụ gị na ihe ahụ ikwere ya na nkwa nye ya. Mana ọ bụrụ na mmụọ unu na ya nọ, unu ekpebie wee nwa ọgbụgba ndụ na mmụọ ahụ, si mmụọ ahụ, look, anyị nwere mmadụ anyị enye unu. Isi ọkụkọ bụ isi, isi ewu bụ isi, isi ebini bụ isi, isi efi bụ isi. Nọọ anụ ọhịa ka anyị enye gị, na anyị enye gị isi mmadụ. Ihe unu gwara mmụọ ka ọ ga-emere unu, okwu unu gwara mmụọ ka ọ ga-anụ. Ya bụ ka anyị concentrate na anyị nwa bụ mmadụ bụ nsogbu anyị nwere, na ọ bụrụ mmụọ dị na be nna anyị. They are not our problem, we are the problem we are having. Ya bụ gịnị? Mmụọ dị be nna gị na-akpa ike, na anya na onye na-agụ ya na ọ bụrụ mmụọ anwa. Ọ bụrụ na mmụọ dị na be nna gị na onye feri ya nwụọna, mana onye feri ya ji ya wee kpaa ike dị iche iche, unu nwa bụ ndị dị ndụ ka ga-eme gị na agwanwu mmụọ ahụ unu chụrụ, ọ na-emeri ya unu. Kpọghachita na ya azụ, gbuorie na ọkụkọ, gbuorie na efi, gbuorie na ewu, gbuorie ebi na ihe unu nwetara. Si ya nọ nke akụ unu nwere, unu enweze mmadụ anụ ọrụ dị mma ka nchọ ka ọ na-arụrụ unu, ka ọ kwudoro unu, ọ kwụsị ịghasara unu ihe, kwụsị ibutere unu ọnwụ ike, kwụsị arụsị dị n'obodo, kwụsị ịpụta mee use a na-ahụgharị kaikai na-agagharị up and down. Ife onye 30 years ọ dịka onye 50 years, ọ dịrọ mma. Aka m bụkwa onye nke gị nwada agbara ọma ụzọ mmiri. Ka si kwuo na mbụ, abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa dị very deep, na-alụ ọrụ mmụọ dịgasị iche iche. Ọ bụrụ na ị chọrọ ka agbalụ gị afa ma ọ lụọ ọrụ gị ọrụ, mana o nwere ife na-aghọtara gbasara ihe nkụzi taa ma ihe ndị na-akụzi na mbụ, mana ị nwere ajụjụ ọbụla gbasara ọdịnala Igbo, biko echefukwana, dere m meseji na my WhatsApp nọmba na 070-373-11663. Kwa ya gazie.